Igbo, mma mma nụ! Biko, isiokwu n'ụbọchị nke taa bụ enyi na ọpara nne ya nke tọrọ ya ụrị. Biko, anyị ga-eweta enyi vọtụ ya aka ka ngwugwu ụgba tọọ ya atọ ka mara ihe dị ya n'ime mbụ dede ya mbụ ụrị. Enyi a na-eme enyi eme, mana ụrị a na-akpa ya akpa. Ụka kpakwara akpa na ọ bụ isi ka eji ekpe ya. Enyi mgbe ahụ gị na ọdịmma gị na mmadụ ọgụwa ji ya, ma ị kpọọ ya ọ ga-akpọ gị, ma i cheteghị ya ọ ga-echeta gị. Ọ na-atọkwa n'ụtọ. Chetakwa na ụtọ bụ elecha aghara enyi. Ihe anyị na nwa bekee mere bụ enyi, anyị akpaghị ụrị, maka ọ bụrụ na anyị kpara ụrị, anyị gara ama na ọtụtụ eziokwu adịghị ha n'ọnụ n'ime. Ọdịmma gị na mmadụ, ọ bụrụ na i chetaghị ọ ga-echeta gị, ma ị kpọghị ya ọ ga-akpọ gị. Ma onwe mgbe ụbọchị ọbụla ị sị ka kono gawa, ọ na-agawa, ọ gbasaghị ya, ọ wụ enyi kunu na-eme. Mana ụrị anyị ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Mbụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m Igbo Igbo, ekelere m ọha nwa eze, ekelere m ndị nzem ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba àjà, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Biko, ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo ka anyị tọọ ụrị atọ, ka anyị tọọ ya atọ ka ngwugwu ụgba. Mgbe ahụ ndị Igbo nọ n'agha, o nwere ndị ahụ chetara ha n'ọnọdụ ọnwụ ha. Ọ bụ ndị ahụ ka ha na ndị Igbo mere ụrị. A na-akpa ya akpa, omenala dị ya n'ime. Ọ bụrụ na echi ịmụ ụrị na nke ikpeazụ a, Igbo chi ịmụ ụrị, chi kpata ụrị, ndị ụnụ ga-akpata ụrị wụ ndị ahụ chetara unu n'ọnọdụ ọnwụ, ndị ahụ nwetara mgbe anyị enweghị nye anyị ka anyị rie ma dị ndụ dịka ndị Igbo. Ọ bụ ndị anyị na ha ga-akpọ ụrị na nke ikpeazụ a, ka anyị hapụta ụrị ndị a mkpọrọ anyị asị ụgwọ akpọrọ Afrịka, ma akụkọ ha, ma omenala ha, ma mkpakarịta ụrị anyị na ha, ma ihe niile ha chetukwenụ ka anyị mara ihe emeghị, ka anyị lee ma anyị ga-ememetụ ebe a ka ọ dịrị anyị ma ndị na-abịa n'azụ na mma, ka ọ wee dịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo, mma mma nụ wo!